Learn how to count 1 to 10 in Igbo language. 1. Otu, otu. 2. Abụọ, abụọ. 3. Atọ, atọ. 4. Anọ, anọ. 5. Ise, ise. 6. Isii, isii. 7. Asaa, asaa. 8. Asatọ, asatọ. 9. Itoolu, itoolu. 10. Iri, iri. So I hope you can now count 1 to 10 in Igbo language, right? Ka ọ dị oge ọzọ.